Ngwa egwu igaba. Jonya again on the ready. Ngwa egwu igete. Charlie egwu igaba. Mane kamera ya boda wonezi. Iya. Papa belona my donkey. Well my donkey. Come my donkey. Well my donkey. Come my donkey. There was one. Only a donkey. I'm going to bamba. Come my donkey. There was a bamba. My girl you nazo. When you remember, my girl you was. Take my donkey. I don't care. Can somebody jump up and shout? Bye, hello. Ladies and gentlemen, so set to you, Prince Gozie Okeke. Aku one and only one time. Say. Get number 1 billionaire this year. Account to man who gave me the Swazia poto. O nwere onye ji ọkụ fonu gbanyere m ọkụ fonu gị. Wenitere m ọkụ fonu gị. Gbanye ọkụ. Ọ bụrụ na ijiri ọkụ ji onye ji ọkụ jide ya aka. I nwere ike na-efere m ọkụ ga n'elu. Ọkụ a bụ ọkụ ị ga-eji ba 2026. Gwa mmadụ si ya na ọkụ m agaghị anyụ. Ọ bụrụ na ha gbalịsie ike ka ha kwenchi ọkụ gị, ọkụ gị ga na-enwu. As you're waving this light, wave the light. The Bible says in the book of John chapter 1 verse 5 that the light shineth in the darkness, and the darkness comprehended it not. Yes, sir. For that purpose, every darkness in your life, in your business, in your career, in your future, in your tomorrow, by the authority in the name of Jesus Christ, we command it to disappear now. I will shine my shine.
hear me? One time. By this time next year, I'm for the new landlord and new landlady. Alakwata will hear about you. Ndị achere na ihe ọma agaghị esi n'ezinụlọ gị pụta. Hear me? Because you're here, ihe ọma ga-esi n'ezinụlọ gị pụta. Onye ọbụla akara akara ọnwụ, onye bụ agbati ozu akpagharị ebe a. Because you're here, agbati ozu ọbụla dị n'isi mmadụ. Holy Ghost. Gwara m onye asị ya, I shall not die. I shall not die. Why a man with authority? I shall not die. Fere ma kuginenu, fere ma kuginenu. Enwere ike ga aghọta ya na-eme. Because you are here, achọrọ m ka inye eluigwe challenge. Now from now till 25 or 27th of this month, ni chọrọ ka akaụntụ gị na smile. Ọ bụrụ na iso n'onye izizi, akaụntụ ya ga na-achị ọchị. And they need the show. Onye ọbụla ji gị ụgwọ ga-akwụrịrị gị ụgwọ. Amen. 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 Say amen. Now hear me. Ọ bụrụ na nna agụ egwu a now, otu ọbụla isi chọọ ka ego si na-abata na akaụntụ gị, ịchọ ka ego na-abata na akaụntụ gị, nwayọọ nwayọọ nwayọọ. Mana ịchọ ya fast fast. Fere m ọkụ gị, fere m ọkụ gị. Chi tententemo, Baba tententemo, tententemo, tententemo. Fere m ọkụ, Baba tententemo, tententemo, Chineke tententemo, tententemo, Baba tententemo, tententemo, Ligwe tententemo, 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 Baba tententemo, ay. Washeke mmadụ si anebo, gbanyụ ọkụ gị, si anebo. Ọ bụrụ na ị take your time, si anebo, kwa ịma na mana gị dị mma. Mana let me tell you, neighbor, ọ bụrụ na ị take your time, after this carol, I will take you home as my gate man. I will take you home as my gate man. Okwerekwe. Jide. Okay. Enwere egwu release the last year. Go middle this year. Many of you my Imakwa na tomato nyiro bono kamponwo afifia di no say mana Chineke banyere mo. One time. Ono maya.